Sorry, it's quite unfair of you. This man now. I'm a witness. You are an old man. You're doing this photo. We're telling Magambu when you see old man. Old man. Papa gave them Papa here. They got happy. Papa. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na aka kparala otu onye n'ime ndị na-ebunye ọtụtụ ụmụ mmadụ obi mgbawa kwa ụbọchị n'ala Igbo. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex. Onye akụkọ ụwa, ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka kparala otu nwa ikorobịa bụ onye na-eji ụzọ aghụghọ inyere ndị mmadụ aka n'iwepụta ego wee napụ ọtụtụ ndị mmadụ kaadị nke eji ewepụta ego n'igwe na-agba ego bụ nke a kpọrọ ATM n'ụlọ akụ dị iche iche. Nke a mere n'iru otu ụlọ akụ nke nọ na steeti Enugu, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo dịka igwe mmadụ bụ ndị jidere ya bụ nwa amadi gbara ya okirikiri ma na-agba ya ajụjụ ọnụ. Dịka ha siri kọwaa, ha gosiri otu agadi nwoke onye bịara iwere ego na ya bụ igwe na-agba ego bụ onye nke ya bụ nwa amadi hụrụ ma were ọsọ na ije bịa ịrụ ya bụ akpụrụka nke ọma anya ya, tupu otu nwaanyị bụ onye nke nọ n'akụkụ ahụ ihe na-eme amalite tiwe mkpu bụ nke butere aka ịkpara ya bụ nwa amadi. Asịla na Solex si kama lere onyonyo ya. Good morning, Daddy. What police? What police? They will go about your head here. On our card, yeah. Now you need to what is all these things people do in this country? You don't look for a job to do as good as you are, as some as you are. Look, is that how you're making your money? You're only an old man. You're an old man. You're an old man. Sorry, it's quite unfair of you. This man now. I'm a witness. You are an old man. You're doing this photo. We're telling Magambu when you see old man. Old man. Papa gave them Papa here. They got happy. Papa. Ọkụikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a n'ọkwa kọmentị ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere ya esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Gịrịta bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.